pụtakwano. Ego bekee. Pounds and dollars, baby. Ewo pina ewura ala eme ewo. Mba, Gwam. Ewo ọpụ iwe ka. Ba. Ajụrụ m ajụ. Ejiri ajụ. Ị ga-ahapụ Lagos na ọpụ iwe ka ihe na-eme n'ime Ewura ala ewa arị aba. Ewura ala ọ bụ arị aba. Okay, ebe na-ese gị nke iwuru ka ihe mma iwuru moto. Gịnị onye? Ihe iwu ọ bụ bank, ọ bụ microfinance. Access. Mgbe na-emesikwa advert enye anyị egi ahụ. Iwu ụgbọala, iwu bicycle. Nna o. Ikwego? Ebolo ọhịa ebo mmenwu. Mana ekwiriri ha anyị na-eme ama m na ọ ga-amasị gị. Ofu ihe ga-emegodo mgbe na ị ga-agba ọsọ ahịa first tupu ị gụọ egwu nna anya. Gbaa ọsọ ahịa, mmadụ bata na shop gị ngwa 1 2 3 go ọsọ ahịa. Ele ọsọ ahịa m ga-agba ele ihe iche igo m gwa gị nke a 2 naira. Gị nwa ga-esi m 1 naira m ga-anọchi ike tụ gị ọdọ 2 naira. Ama m tinye onye a na-ere ya na so 2 naira m pụta nwere ego dị nke m first m nyezi onye nwe nke a. Ya wasa ya na. Otu ya na-akọtọgodo ilu n'ilu afịa. Onye achọzi isi na shop pụọ si na ọ chọghọzi igo na ihe a na ọ dịka too expensive na ọ gara ọnụ. M ga-akọgide ọ ga-ego ego. Asị nwa afọ ewu. Nsacha isi ọ ga-ego. Onye akụkọ ụwa. Ije ọsọ na-enyere onwe gị akụkọ ụwa mgbede. Tọọ n'ọnụ. Ịbịa maza. Maza Ka ịbịa. Ịbịa maza. Nọdụ mma. Nwanne nọdụ mma. Egwuregwu ka anyị na-egwu ebe a icheta na ihe anyị gwara gị wuo na anyị si ị ga-agba ọsọ ahịa taa igbotu like money gbaa ọsọ ahịa ole anyị esi kwere mmadụ na ọbata na shop gị kwue ya otu ahụ ka ndị Igbo niile na-anụ ya na igotekwa ihe a ọ ga-adịkwa gị mma o si gị mana ọ bụkwa na ha mara agba ọsọ afịa biko ma iwe shop asị m mebi na ndị m na-agba dị ọsọ afịa abatabe ka mụ ọbụba ha mee market banye otu nkwọ dobe ha n'ihu emepe ọsọ plaza one and only biko na ogwe ọzọ nọkwa n'ebe biko na mpaga ewu gịnị swag ngwa ịgbawa ọsọ na-agbazi ọsọ ahịa gịnị swag nwanne ọkwa anyị nọ n'elu ụwa na-enepụ anya na-enwe anwụrụ onye a na-ayọ mpaka ihe a na-ayọ gị ka mmalụ ka ihe a na-ayọ gị isi na onye a na-ayọ gị mana ka ihe a na-ayọ gị ihe a na-ayọ m onwe ha Chukwu. Maka mgbe ị nalụ the title mgbe onye a na-ayọ one of nganga Igbo radio show si gị na m chọrọ ka ị gbara anyị ọsọ ahịa na 1 2 3 ngwa malite gbaa ọsọ ahịa ozugbo na asụ nwafọ Igbo ewu ka ehi na-ere n'ime shop gị ka ehi na-ere ị na-adị apụ n'ụlọ na haba ka ị si emezi otu a mmadụ chọrọ igote gị ihe na gbaa onye ahụ na nke a na-ahụta n'ezigbo anọrọ ndị ọma n'ihe ọ o doro ozi ndị a na-awụ ezigbo na were ike oche ma nta na ezigbo ya kwuo ya ihe na-akọ na ihe chọrọ ka ị mere m mmadụ onye akwụ n'iru gị na ole ahụ ya esi kwuere onye ahụ ọwụ na ọ kwụ n'iru gị na-ekwu ya otu ahụ ka sịgodo na ego bụke bata na shop gị na achọrọ m igoro bag of rice kwue ya otu ahụ mba agha ọsọ ahịa ngwa gbaa ya ọsọ ahịa ịghọta ihe anyị na-ekwu ka fon ị na-eyuzu na iPhone 7 ị dịkwa dated o ka ebe ị nọzi sensi
Kebi na sense agwa unu. iPhone 6 kacha mma kịta. Mba half maka na ọ gbara 36. No, ọ ya kacha mma na. O wiye alụ ede ndị na-alụvu the phone si na ọ dị ọzọ na 11 na ma nlewu ya no ọ na 6 ka ọ dịzi na. And eji m ya na like ọfọ ịtọ mana o mmadụ na-abụ na bibia wole bụ asọ ọfọ ofu. Ọ maka na my guy ka njichi ihe gị ahụ. Adama like ịkwa mmadụ ịmụ ihe a. Ọ jọzọ na-ekwu nkwu ka eme biznes a. Ọgwụ igochekwa fon ala. Ngwa ka ọ gbara gị ọsọ ahịa gị nwa agbata ya ọsọ ahịa ọ gbago gị ọsọ ahịa ngwa ọkwa ị nụrụ egwu maazị anyị kpọrọ ị nụrụ ya? Ngwa họrọ n'ofu line nke a na-atọ gị ụtọ n'ime egwu ahụ gụọrọ anyị line ahụ. Nna m eze akpata m enyi. Nna m eze akpata m enyi. Gbogbongo. Ise n'ịkpata onye. Gbogbongo. Asị m ala ya ga-ebe enyi ebe enyi. Asị m ala ya ga-ebe enyi ebe enyi. Ọ remix ya ka ị na-agụla. Ị na-agụ updated version gbachi ha nkịtị. Ọ bụla remix updated version. 2021 model. Akpata m enyi. Gbogbongo. Akwa enyi ga-abịa isi oche. Tinted black. Ihe na-abịa bụ confirm ụmụ kpọọ aga ya ka ịhụ na onye updated ka ị na-akpọ updated ọ bụla remix 2021 version tinted. Nke na-agụ na nke ndị ọdịo maka iwe. Egwuregwu na-aga igwere n'osho nke Satọde ebe anyị na-egwu egwuregwu eme ịma ha agba ọsọ ahịa nna anyị sịkwa na ịbụ nwa afọ Igbo ịdị shọ na ịwụ nwa afọ Igbo Dobe gị n'ilu Emeka ọfọ like this. Ọ gaghị na-eghe ebe a na after today no more. Sọsọ tata ka anyị na-eme promo ịma mfu ya anywhere. Nwa afọ Igbo na ndị ezigbo ka m na-elesi gị ya na-akpọ mgbe oji chaja eme ọgọ isi chaji nlesi gị like this nepa wetego dị low current or step up. Ịpụta kwesị na ewu nwa afọ Igbo ka anyị bụrụgodo oge a ma onye a ga-emenwu ihe dị n'ime ya. Hello. Siri ebe phone hello. Ụdịrị ha na-adị eme. Ụdịrị ha na-adị eme. Ịbata na nka ndị Igbo. Ofu ihe ị ga-eme ewe ịgbanyụ redio gị makwa na isi na ebe redio gị nọ just jee ebe ọzọ ọkwa ịghọta. Hello. Irugo na bus stop gị. Lituo. Ee, one and only. Onye nna ana m ekene. Mụ anọ naanị na-ekwunyela full time. Masterpiece from Bariga. Masterpiece from Bariga. Master pieces. Master pieces. Ọkwa ndị a mụ a na-agbala siren tenwa ka ka nna agbalụ gị. Ihe imejọ na Satọde m deta meseji gụpụta ya na ogwuregwu m. Ewo abụkwa na ka ka m mesi wee ọ ya bụ na ọ batara n'oge ọ ya bụ netwọk nna. Doricha mgbe m ka m na-asị mara egota dị meseji ya. Ewere mba ọ batara ọ bụ na ọ batara. Ọ Tọzdee ka school fees bi ọ bụla Satọde. Oge eziokwu. Okay. Ote gị bido na-ege ihe anyị na-eme ka ejọsụ gbanye redio gị. Ndị ọsụ banye na. Okay. Gị emechalụ chere anyị na junction CMS anyị na-apụta. Kwụrụ na CMS o just banye na ihe na-adị ebe anyị na-apụta. Okay. Onye ntabi. Ị chọrọ inye anyị okwu ntabi ire? Ngwanụ na. Mama magistra na gị ma gaa nọcha ma gị mama magistra. Ọ dị gị na-esite nri ọfụma. Ọ na-esite nri. Baba gị ekwuta. Bye. Ọ ihe na-adị eme. Ọ sị ga-eme ugbu a na-agbakwa ọsọ ebe a. A ga-agbakwa ọsọ na-agbakwa ọsọ ebe a. 08182426591. Ọ wụ na ihe anyị na-eme na-amasị gị bata n'ime ọgbọ bata n'ọgbọ bịa ka nketa ị ga-agba ọsọ ahịa
Igbo too like money, Igbo too like money. Bịa ka izi anyị ka isi eme ya. Mmadụ bata na shop gị ma ọ bụ ebe ọ bụla na-agba ọsọ ya na-anwụdo ha. Ọkwa ifu ga-esi eme ya n'ime studio mee ya otu ahụ. Anyị nwekwa okwu egwu nna anyị mana ka anyị bigodo eku a. Hello. That track Obago rituzie na moto. Hello, Obago no. Ha. Igbo kwenyu. Yeah. Igbo kwenyu. Yeah. Kwenyu. Yeah. Igbo yenu wano. Mkofe. Ihe a na-eri ahụ na-ekwa toothpick. Eyi ọma. Nna anyị dị mma. High Chief Maazị Nwunye. Daddy Monsa onye isi. Eyi a na-eyi ego anyị ihe megide ihe wọrịa m. Achọrọ m ịgbago ọsọ afịa na so. Mba, ịmakwa onye mbụ. Calm down. Calm down. Pass ọbụla moto ọbụla nwere pass n'afịa. Ezigbo jidere m mgbọrọgbọ. Olo iti na mụ ụzọ akwụkwọ. Olo. Okay. Ka mgba ọsọ abịa na onye ka m na-ya agba ọsọ abịa. Na-agba ọsọ ha n'ihe bịara Lagos. Chelo skuul oda ka anyị mazi aka. Ngwa lesi m dị afịa. Ọ ya agba gị ya lesi gị ya. Ngwa hit me. Ego bekee ịnọ n'iru shop m nkịta ka mgba ọgọ ọsọ abịa ya ege ntị. Yes. Ada m nnọọ ka eke ị mere ka ihe chọrọ. Achọrọ m igo ka ị na-ere ọkwa rice abi? Akpa rice. Okay, achọrọ m akpa rice. Oke, onye ka ị chọrọ? Enwere m ọ bụrụ na oyibo moto ka anyị ebupụrụ gị ka ị chọrọ iburu ya n'aka gị, onye ka ị chọrọ? Achọrọ m ibu ya n'aka m. Ma ọ n'isi m. Ka ị chọrọ adị m ere ofu ọ bụrụ na ị chọrọ enwere m ekwu ntụtụ nke m nwere ebe a buru ibu ana achọrọ m irete ha ncha mana ọsọ ofu ka m melinwunu na maazị ọ bụrụ na ego nnukwu ihe ebere gị ego maazị ya eshi bụrụ ya ọ ike ka ọ bụ ndị pharmacy bịa na shop go ọsọ ezinụlọ m ka m chọrọ igoro ezinụlọ m ka m chọrọ igoro the rice maazị ntị adịkwa oke ihe mere bụ na ọ bụrụ na ị chọrọ ịbụọ ihe eresi gị mana otu dị ebe a na ndị nke ọzọ niile afak m ya na stọọ ihe eteta obere oge ka m gba ọsọ butere gị na stọọ gwa ka ihe mee mmegozi bag na-abụ maka ofu ka m chọburu igo ihe mana nke a dị ebe a bụchaghọ ndị ọmịa nọ na stọọ mana nke ị na-ere anyị ebe a na ọ bụchaghọ ndị ọmịa kekwana ihe na-eji bupụtezie ndị ọjọọ tupu ibupụtezie ndị ọma kekwana ihe na-eme na ihe mana ihe mere ebu na o nwere ndị na-apụta asị ha chọrọ ndị bere ego mana mụ achọ m iresi nke bere ego duto na anaghị kụrụ m ga-achọ m iyi egoro ịnachita azịga n'ebe ntị gị na ihe igoro adọrọ m ma achọrọ m iji ebute gị oke kacha mma ndị ọdịna stọọ ebe ọ dị eteghị aka adịkwa m shọ na ọ gara ọrụ maka eji m ego mba ọ bụghị gara ọrụ ka a ga-ekwu ije iri ya na irie ya igwakwa ndị ọzọ ka ha bịara na nke ya ka m na-ekwu ihe a ngwanụ chee ka anyị kpọọ ndị elders on a scale of 1 to 10 ka ama ka ị mee maazị ka ama anyị kpatakwara ọsọ ahịa maka maka na-echegoro ma mmego akpa right na abụọ maka ofu ka m bụ n'uche mgbe m na-abịa na shop gị mana ihe eche anyị emechegoro na maazị nke ahụ agago the truth of the matter bụ na nke anyị na-eme anya abụọ right ihe a bụ ọdịnarị bag ihe a bụ ọdịnarị akpa maazị chenu na anyị gbata ọsọ ahịa maka gwa m ihe mee mmeji egonwu 2 bag of rice maka na ihe m bụ n'uche mgbe m na-abịa na shop gị ewu n'ofu bag ka m ego patana na shop gị na-agwa m na nke dịzi n'ime shop gị ewu ndị ọjọọ ya na nke ndị ọma ya na onwe ebe ọzọ idebere ndị ahụ pụtakwa na-asị m ka m gwụkwa bag na abụọ ka m mesi ekwetekwenụ nna anyị hapụzie na ịgbata ọsọ ahịa maazị ihe ahụ ị na-ene anya na stọp ka nkọwara gị ihe ahụ ị na-ene anya na stọp ichere na ọ bụ rice maazị ịgbata ọsọ ahịa kwere na ịgbata ahịa ị ga-agba ngwọli maazị maazị kulu edano paku ọkwa ifuru ihe anyị ekwe ifuru onye mee ihe ofu mgbe ma o nweta ya ọ kwado onwe ya ọzọ maka mgbe ọzọ hapụ ị nweta ya taa
nke anyị na-eme now abịago ọ ga-anọ na nganga Igbo mana na ọ na-egwuregwu so oruzi na Satọde ọzọ kwado onwe gị ọfụma ma amị ga-agbata nwa ọsọ ọhịa mana ọ bụ ma nke taa m enweta ya ka anyị hapụzi ebe ahụ enweta ya ka anyị hapụzi ebe ahụ ama m ga-agụnwa egwu maazị anyị na-akpọ egwu maazị anyị kpọrọ egwu okwenụ m onye ọma ga-eji wee dị egwu a mana ka m tara ya anụ gbagbalụ mbọ nna m enye akpata m enyi nna m akpata m enyi akwa enyi ga-abịa ite oche akwa enyi ga-abịa ite oche ma agwa arapụgo m ya already ọ dịzie ka ọdọ sọ line ahụ ka ndị mmadụ mazi na-agụ ana m enyozi unu enyo hello hi hello ego bekee $1,000 good afternoon ehihie ọma ana m anụ olu m na-anụ ya ọzọ n'ime background ahụ ka ebe nwunye oge nke na-eme na n'ọkwa anyị nọ n'elu ụwa na-achaghasị anya kee ka o si adị nna mpa nnukwu ka ewe udodi kee ka o si adị ọkwa anyị ya nsị ka m bịa dọelu ọnọdụ ka mma ka o si adị na m na-ekwunyegoro n'ihe ọ na-eme na studio na kechitegodi m ofu emeje ka anyị lụọ ndị nkechite ndị black and white nna ọ ife anya apachino na-egwu onye ọma Pasino by Agege Penson ma we nna ebighị ga alanga mpe imenwu na onwekwa ife ọzọ dị ya ịma ka o si adị na mgbede asa efe enyebeghị dị onwe ha nsi ghọtago president na frepos bịa bọọd the first thing ị ga-emegodi na besdon si na ezigbote ga-ema ndọ n'ilu shop ị chọọ igo gị afịa ngwa sụọ ya bayasị ide spare parts okay spare part moto gbaa mịa treasure ka m buli ya ozugbo esere na ịchọ igo engine block so ma engine block enwere m engine block enwere new model enwere old model so ama m nke ịchọ na new model ka old model mụ achọ moderate model inwe nke moderate nke ya dị in between new one and old one nke ahụ adịghị na nke m nwere na ngwa convince m ka m nwelu nke iwe new one na tokumbo ngwa ke nke ka mma na ha na price ya dị iche ga-asị asị onye obodo masị gị were tokumbo maka tokumbo na ala karịa nwelụzie tokumbo ka mụ na mekanik jee kwọliva ndụ mba ọbụla ada enwere original tokumbo nwee tokumbo ndị ya tokumbo ndị ya aja ọsọ eweta pasara dị ise ewere mmanụ pekasị ya na ya ọpa mba ntị adịkwa ị na-ekwu owe crutches na-abụ injin a ada m egwu na ibo ya ngwụlọ mmọ na ị ga-ewe accident echi ada m ihe ga-eme echi mana owe crutches na-abụ injin a eni dị ma ilepịa like a na-ele ya 20 ikpa na n'ime afịa but like this afọ gị feel na ike asọ m na ị ga-ene idi ya but ada ama ka idogodi ya like 5 pin as na iji ebe ahụ ama m ịghọta ka nye gị these crutches Come on, tired out for you. Keki said, let's say crutches. So over the long one. Ọsọ bi ilezi ma ga-echọ ga-achọ asụọ gị ka ọ si emezola ma ọ nke ebunye mmadụ ọka ị ga-ezigbo ọsọ odozi m anyị ihe ndebe anyị megazina gbarụ nọ gba ọsọ ahịa ịgba like ka nwere enyekwa m na ehere si gba ọsọ ahịa
Bahosahia, and you asa. Gidi swag. Gidi swag, and you check one example. Asa gent. We hear what the Queen can do. Oh, with it. Asa. Say he boy. Abulomonyo. Abulomo. I did them over. I hear Guinea Cap. Memake. Gent. What the woman can do, market. Get her name is. Check and call again. And we had each and every boss after the lesson mother. What they are. Gente, ihe mmadụ niile kpọgolu gị bụ ndị nọ na shop ya na-ele afịa normal onye ọsọ afịa ya abụ because na nyanwa chọrọ ego ya adapụta n'ihe ọ ga-elesi gị by shop mmadụ o ji ebute ngwa afịa ka ọ ga-stage gị saba gị Sebastian onye dadi mpe kali gị egwu mkpọ gị ngwa gị na so ịbata ịgbalụ m siren 08182426591 ego bekee na pounds and dollars Apollos na-ekwu Polos nwa mama Polos ka ebe isi na-abata ọkwa Ikoyi na Ikoyi ndị nke Ikoyi ndị na-ele ego Lagos Militus ọnụkwado ya Militus. It's para to Okay, enough in the pantry, spirit to Santos. Oh, look where. I greet you. I tell you now. Oh, look where. They supposed to go more by July now. More will be deceive. Mother Teresa convent. Ife float agwụla now. Honest month. After you. Mother Teresa convent. They be post. More than the sister. ụmụ ga-abịa di na ha nọmago anọma ha na akwado nna Anyị nọ n'ụwa mana ya nọ n'ụwa. Akụkọ mbe kọrọ na mgbe a. Ego bekee ji ike nwayọọ dịka ọ jakwala oge m nụrụ ọsọ ahịa mbe chetazie mgbe mgbe ị na-eli ndị mmadụ ọrụ ndị prọfessionals ga-asa ahịa ngwa mgbe ị na-eli people onye ị na-eli n'afịa ọ na-ajụ oyi Biology building material way no. Ọkwa ebe a ka ị na-egbucha ndụ. Esi gị dọọ China, ọ dịkwa ka dọọ ndị onye nka m ga-ala ka m na-agba ọsọ ahịa akwa nwunye o. Bawa ka m kwele na shop obodo ka nke ị na-ele ka anyị zụọ dị afịa na. Nwanne anya m na-elekwa dịka ka nwa afọ Igbo anyị wee onye Igbo ka ịbụ anyị confirm tell you na mụ abatago n'isi mmiri nwanne ka o si adị mụ ajọ ọsọ oche ịpịmpụ ụlọ ma ọ dị ka ọdọ ka ị nọ n'ọkụ ya ọdọ ka m nọ nwanne dọ ka m nọ ngwa ka eke isi ele nna n'ihu ya na ị na-ele anya ị ga-ahụ na nke a China dọ kụtụkwa ya ka ị na-egote ekweta na ọ China dọ ka ọ na-ede mogodi shine nọgodi n'alụ ịhụrụ ya na ebe ilekwe nke nkwa na nke ọkwa anyị ahụ ụmụ afọ Igbo rụkwa na nke ịkụta ị gakwara ụmụ afọ Igbo rụrụ nke a achọbụla igo na shop a ibu ya na-amị n'aka ya agbala polisi abịa jọji ya ga-ebu ya chenji brother ọ nwere ntị ịgwa ịma na ịbụ onye Igbo ada ama m na eme nri m ọfịs ọkwa nwanne m nwoke bụ jeneral na amị si ngoteli ya da keke bụ original nsogbu ọ bụrụ na nwanne gị ukwu amị ọwụghị amị ma fada akwa rụrụ ọgụ ọbịa fara ihe ọbụla ọsọ ya anyị na-ekwu maka past tense ọkwa present tense ka anyị na-ekwu onye ma na-agwa na anyị na-atụjọ ka China ebe ịhụnanya ihe anyị na-adịghị ozigbo achọ aka ka anyị na ya nọ n'afịa ndị gọọmenti no ihe nji agwalụ gị abụrụ ihe ọzọ bụ na the last person lesịrị ya dọ na-adịrọ mma mgbe ọ bịa na shọpụ ọ ya sara ya dental formula ya ezi ezuzi 32 onye ka m ji agwa gị ya na o si otu onye asị gwa ya na ọ ghọta mgbe onye asị mba ịghọtara ihe m na-agwa gị ada ama ma ọ bụrụ na ị nwere intentions enwe nsogbu ihu na ire chenjire gị enwe nsogbu ka m si na-agwa na ihe ile ebe anya na dọ nke ịhụ na nke atụchi 8,000 nke a 40,000 ngwa den invoice ka tele transfer ịdakwa ekwe ọnụ chere no haba ụmụaka na-akụ aka apụtago ha si na anyị dị too much ekwetego m na ihe na-eme achọkwụzi m ịkwụ ọnụ sef dezie invoice ka m buru naba
Since ọ kọwachala gị na o were nkụ ya ma isi ada invoice no wahala dị invoice gosi n'obi ka gị efuzi welu maka nke 28,000 dori ya ọdịgo go na-efu na na ndị ọsụ na-abịa daalụ m nke 25 ọ ga-akwado gị irele o gosi na ọgba abụọ ịgba ọsọ aka bụrụ ọga ihe anyị na-ekwu maka ị na-agba ọsọ ahịa nna ịpụta na Lagos na-eme mba nọ na haba ọ dịzie ka ị nọ n'ime ahịa ka ijebeghị obere oge anyị emekwu nke ile tiketi mba ị ga-agba ọsọ ahịa ịbata na Lagos nwa afọ igwe na-abata na Lagos ma ebe ọbụla ọ na-eje nna ego ka ọ na-achọ ebe ahụ anụ na ndị ụmụ otu abatago na Anambra State Airport ebere ọbụla anyị enwego m stand ebe a anyị ga-ekwe egwu maazị ọzọ maka na o sokwara ihe anyị ka na-eme Nganga Igbo Radio Show Hot 93.3 FM nwanne onwere ebe ọzọ obi ụtọ gị dị na-abụrụ na Hot 93.3 FM Tuesday, Thursday na Saturday nwanne anyị na-anọ here na-apịanite elu gị ọnọ mkpọ gị ngwa gị na nwanne agwa gị yesterday onye nọdụ a na-ege ntị akụwa aka ege ntị agba tọọchị afụ ụzọ nwanne cheke ọfụma na based on onye highway based on ọkụ na-ele wata 33 kV ka ebu here nwanne ịgba ya goolu ọ ga-adọwa mana ibu straight with based on human advantage nwanne ị ga-eme cash out na 08182426591 ọnọdụ ya ọbago ihe ọma sa ego $1,000 wana n'onle ekele m gị nna anyị nwunye obodo ahụ elu isi ya bụ invoice ka mmụọ obodo ya bụ invoice ekele m onye ọbịa anyị ekelekwa ya daalụkwa onwekwuta bifo chenu na ọ dịzie ka ọsọ nsọ ọsọ ahịa ka anyị nwezi n'ime egwuregwu a ọkwado wee bata wee go and make us proud ga-adị onwekwu ntabi iri nwere ndị nọ n'ime studio oke ngwa nwere anyị ya agụnwu n'egwu nwoke Mike Ejeaya maka na ịkwadogo n'onwe gị wee bịa ịgba ọsọ ahịa ngwa gbaa n'ọsọ ahịa gbaa ọsọ ahịa ana m azụ fan so ka emunye ga onwe no one particular person ihe ga-ama awụ na ọwụ ọnụ ịpụta isi na ofu onye n'ime studio ka ị chọrọ mmadụ bata na shop gị ọwụ onye nọ n'ime studio mmadụ bata na shop gị kwụ gị n'iru ugbu a ọsọ gị baa onye ahụ aha amasị gị na onye ahụ kwue gbaa onye ahụ ọsọ ahịa ka o goro gị ihe ahụ ị na-ere onye isi no ịchọ fan nke na-ekwu ekwu ọgụnwa chọrọ izi akụ nwere chọrọ ikpere mmadụ achọrọ m iji emele enyi m nwaanyị Valentine nke nwaanyị taa dị ebe ihe ka ntụ efe gị ama m na ịgala ka edi ma fụfụ white fan ahụ ọ bụrụ na iji ego ele ga n'iru wee goro ya ka 23,000 ọkwụfụ nke black a nke black anyị akụkụ ya nke ogologo ahụ nke a na 28.5 but ihe dị iche ya bụ nke white a na ọbụghị garanti ọbụghị garanti ma ọkwụfụ nke black a ọ bụ garanti ihe ọ bụla mme ya ebechere m azụ nye go another one. For how many years ka guarantee ya ya? Anyị ga-enye gị 6 months. 6 months guarantee. Anyị ga-enye gị 6 months. Yeah, before the shop we told up Lagos now. Before Lagos shop gị na luo no 6 months agago. Ọ bụghị na ihe ga-enye na 6 months assurance ka m na-enye gị. Ka o sie gị ike aka m na-enye gị ịma n'ịbụ onye nke m. Ọnwa ya ga-abụ ya bụrụ nke ọ bụla achọ. Na ọ onye nke gị onye na-abata na shop gị na-eme ha onye nke. Ịma na ote ndị Igbo si ekwu m na gị na snow asụsụ. Ọ bụ na onye ala nwoke mbunye ya nke ọ bụla ọchọ gbafu nke bụla aka m rekọmanda m n'aka gị wee aka gị buru ya nwe ihe na-eme obi sie gị ike. Hello.
ịnọ n'aka n'iru were ọ dị mma. So onye the girl, onye lala the girl, no yes, so wow. Ọ na-ekwo ya na-atụ gị. Ọ na-agbasi ka AC. Ma ọkwanụ kazie AC. Ọkwa mini AC. Eje ọlụ ezinụlọ. On a scale of 1 to 10, ọ bụ ezigbo ajụ dị mkpa. Biko na eje ọlụ ezinụlọ. Scale of 1 to 10, ihe m na-enye gị ewu 6, 9. O finishbe last out njole na-enye scale. Scale of 1 to 10, ihe nweta ewu 6, mana ịgbalị, daalụ. Onye ọba na-ese mmiri ga-eji. Ụba. Ụba ijikwa ego afọ ga-ewu ara agụgụ. Ụba. Anyị na-anwa. Mgbe ọ dị sharp, Jehova weze ka anyị were nation na 103.3 FM nganga Igbo egwuregwu ndị be anyị ka na-abatakwa ihe anyị na-eme ma na nna otegoro anyị na-agwa unu si onwe ihe ọbụla ị na-ere na mpaghara Lagos. Ịchọ ka ndị Igbo n'olu gị maka ihe ahụ ị na-ere magone ihe ebe ị ga-ebute ya onwe ebe ọzọ. Ịchọ ka ọ dị ka anyị na-eme ihe a baa na 2 baa na 3 baa na 4 beta soup na Monikelam. Mana ga-abịago mgbe anyị ga-asị gị ngwa n'ụlọ mma na-enetakwa onwe gị anya maka onye kpatacha ego ma olu ihe ego ahụ onwe ka ihe si wee mee hapụkwa ndị ya ele ego azọ ya vom ha nọkwa ofe ebe ewere weekend taa na-aga aka ineta onwe gị anya doo onwe gị anya just mee onwe gị mma kwa ịghọta. Nga anyị were na 93.3 FM ego bekee gị ji eje mbe gị ji anya ise gị ji abịazigota mba na Lagos si gị biko onye nwere ego rie ego ya ka ọ dịrị mgbe anyị ga-abịa ọzọ na Tuesday. Nwanne ka ị na-ata ya efe a n'anya ataghịkwa n'ovagage ada ama Ọnịcha gwara Obosi onye afọ ka ata ka afọ ya echi Tuesday anyị adọnyelu gịnị swag daalụkwa maka ịnabata m n'ọzọ dị ka ịbịa makwa na uche ndị mmadụ n'ọjị okwugbo nwanne ka emesịa Nganga Igbo